jagodi mano jagodi ngana kwanunne mo My youngest brother, sir, how are you? Ị nọ n'ihi nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe gị onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ mee ka ọ were ọkụ nke ihu gị bụ ihe dị ebi ebi n'eluigwe anyị na-arịọ ndị ya site na Kristi dị nwe n'anyị. Ugbu a ụmụnne na Kristi anyị ga-adọ ya hụ nwanne anyị nwanyị mama anyị bụ Ezinne Janet n'ala ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị nwanyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya ụsọ ike. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị nwanyị mama anyị Ezinne Janet n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya bilie n'ụbọchị ikpeazụ. Anyị na-agba ọsọ na-enweghị olileanya ebe ndụ ma Chukwu nyere gị ndụ ga-echezọ okwu ọnụ gị. Mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọbụla masị na ọ nwụrụ anwụ na ọ ga-adịkwa ndụ ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwekwa na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Eji oriri nsọ nke ahụ gị na ọbara gị wee zọọ nwanne anyị nwanyị mama anyị bụ Ezinne Janet ka inye ya ọnọdụ na nnukwu oriri nke alaeze gị. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi dị nwere anyị. Mgbe anyị na-alụ ọgụ ọ dị ọtụtụ nkwa ikwere Chukwu. Mgbe anyị na-agba ọsọ na-enweghị olileanya ebe ndụ ma Chukwu nyere gị ndụ ga-echezọ okwu ọnụ gị. Ma Chukwu nyere gị ndụ ga-echezọ okwu ọnụ gị. Cheta nkwa ikwere ya ọ bụrụ na amadị ndụ m gaghị akpụ isi ala anya arụsị. Ọ bụrụ na amadị ndụ m ga-abụ nwa nke Chineke mana Chukwu nyere gị ndụ ga-echezọ okwu ọnụ gị. Ezinne Janet Nkelemchi Ogwuaka double princess n'ihi nwoke. Let Ezinne Janet Nkelemchi Ogwuaka, affectionately known as Double Princess, was born in 1958 into the illustrious Moket royal family in Erim, Akoma, Old East local government area, Imo State. She was the cherished daughter of late Prince Alphonsus and Priscilla Moket. Ezinne Janet was a woman of exceptional virtue who lived in a purposeful and inspiring life. With her golden heart, she touched the life of many through her compassionate and love. She earned the respect of esteemed men and women, as well as the enduring admiration of her children, a beacon of encouragement. She always sought the best in others and guided them towards growth and success. Her life was a testament to integrity and discipline, leaving behind a legacy that will endure for generations. She was married to her beloved husband, the late Prince Timothy Ogwuaka, and their union was solemnized in the church.
Their marriage was richly blessed with 7 children. Let Ezinne Janet pursue her education with dedication, attending St. John's Primary School, Akoma, and Holy Rosary Secondary School, Inyoma, also known as Inyoma Girls. She obtained her TC2 qualification, followed by an NCE from Agbanikoku College of Education, and later earned a Bachelor of Degree in Education, BAD from Imo State University, IMSU. She served diligently as a teacher in various schools, culminating her career as an assistant head teacher before her retirement in 2015. As the first child of her parents, Ezinne Janet shouldered her responsibilities with grace and devotion. A staunch Catholic, she was deeply committed to her faith and served her church. St. Mary's Parish Asa Ubrella with unwavering dedication. She held key positions including secretary and president of the Catholic Women Organization, CWO, and served as the Parish Council Financial Secretary until her passing. Her honesty, inclusivity, and admirable character were a source of inspiration to all who knew her. Tragically, late Ezinne Janet Nkelemchi Okwaka passed away on November 4, 2024, following an accident on November 1st, 2024. She is survived by her loving children, grandchildren, in-laws, who will forever cherish her memory. As St. Paul reminds us, if we live, it is for the Lord that we live, and if we die, it is for the Lord that we die. So whether we live or die, we belong to the Lord. For Christ died and rose to life in order to be the Lord of the living and of the dead. Romans chapter 14, verse 8 to 9. May our soul rest in the eternal love and peace of love. Ma Chukwu nyere gị ndụ ga-echezọ okwu. Yes, thank you very much.
So on Tuesday, I tell him thank you. Thank you.